ịma na ndị be anyị si na a na-ahụ akọwalu egedelu nna gị anyị na-ekwu maka unu kwakwara ya akwa anyị kwuru ọkụkọ ole ma ole sie nri zie ndị otu ndị egwu niile zie ụmụada egwu dị iche iche bịara ka ọ dịkwuzi na mgbede anyị tikwuru mmọnwụ anyị kpara ka esi akwa mmadụ rapụdịrị maka na unu kwara ya ihe nna ajụ ejikwa efi wee kwa nna ya bụ efi Igbo anyị efi Igbo anyị ekwuru okwu efi mana anyị kpara ka esi akwa mmadụ ị bịa na-ekwu na ị nwere nsogbu ịgba ihe ji agwa gị ya iwo dị nna gị ya bụ nnukwu iwo dị ya nya ọkwụ ya kpatara nsogbu niile ya na-agabiga wenu ihe na-agwa gị ya bụ na ị ga-agbagharị ya nkịta nke echi ọ na ya nweghị ihe na-eji ejighi eri mmadụ ọnya ka ị na-aya nna gị iwo dị ya nnọọ dịsie n'ike ebe ọ nọ na unu ejiri efi wee kwe wee nya bụ isi na yara ahụ mmadụ ya bụ ihe na-agwa bụ ka ije ka gị na ụmụnne ekwu n'ụkpalụ unu achọ nnukwute efi na-ekwukwa ya bụ nnukwute efi maka nna bụ oke mmadụ achọghị ya bụ efi ahụ na-agwa bụ akpụta ịba maka na o nwegazi ihe mma alụtụ aka ka obi wee dajụọ ya ịghọtara ihe m na-ekwu ihe na-enye m nsogbu abụọ na ka egburugo nna m mgbe nna m adịkwa ndụ ọra atarụkwa anụ na ọkwa ojie nzukọ ụmụnna ma ebe a na-echi ọzọ ebe ya anụ ha etu ya ụfọdụ ọ bụrụ ọkpụkpụ ka a na-eke ya ọ natakwa anyị edere onye ka ọ nwụziere sị na anyị egburu ya efi ya ọ bụ nke o debere mgbe ọ dị ndụ ka ọ bụ nke o debere mgbe ọ nwụrụ anwụ onye ka o debere ya bụ ajụjụ ka ị na-ajụzi onye mmụọ ihe na-agwa gị bụ na ya eme ngwa agbanarị gị na ọdachi dịka ikwu ihe mere bụ na mma ha nọ ebe a na-agbagha maka na ara nọ ebe iri ya anyụ ọ jọkọtara ọnwakọta ihe mere bụ na mma n'aka nje gwa ụmụnne m karịa ka anyị mara ihe anyị eme nna gị mụrụ na-ebulọtara gị ụkpọ ozi na anyị ego ehi ajazie nke anyị kpa jee ka ị baba kwụsị nta ka anyị chụzi ya na owele nchi kaba nwayọkwa